n'afa na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi otodrinu Jesu, tata ka ụka na-eli olili nke ndị eze tọ bịara zute dị nwe anyị Jesu Kristi wee nye ya nnukwu onyinye Epifani. Anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile, maka odudu odulu anyị wee dubata n'afọ ọfụ na n'izuụka ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ayọ amali ya n'isi anyị niile n'ofu n'ofu, wee na-ayọ ka afọ 2022 makarịala anyị na mma. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ, ka anyị natazia n'isi a na-arụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile n'ụmụnna m, na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọgbọ, na ndị mmụọ na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rọbara m ose bụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Ayiyo. Anyị na-erunyekwazi masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka ezinụlọ Chibụzọ Nweke na-ayọ nchekwaba nke Chineke n'ebe ha nọ. Ezinụlọ Anụfọrọ na-erunyekwazi masị n'ụwa maka ihe ha bụ n'obi. Chineke ji ike niile n'ụbọchị taa ka ijiri kpakpando duru ndị mba ọzọ bịa gosi ha so otu nwa gị bụ Jesu Kristi. Anyị na-arịọ ka ị site n'obi ọma gị mee ka anyị bụ ndị matara gị ugbu a site n'okwukwe, bụrụkwa ndị ga-eduru duba n'otito nke n'igwe, ebe anyị ga-ahụ gị dịka ị siri dị n'onwe gị. Anyị yọrọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Kulite, chawapụta, maka na ihe gị abịala. Ebube nke Onyenwe anyị awuliterela gị. Ọ bụ ezie na itere kwụrụ n'ụwa niile, ọchịchịrị ka kpuchikwara ndị mmadụ, ma ebube nke Onyenwe anyị na-awalitere gị. Ugbu a, Onyenwe anyị awulitela elu gị. Ebube ya apụtala ìhè n'elu gị. Mba dị iche iche na-abịa n'ihe gị. Ndị eze na-abịakwa n'ihe gị nke na-awụkwasị n'ụzọ ụtụtụ. Welite anya gị, legharịa ebe niile. Mmadụ dum na-ezukọta na-abịakwute gị. Ụmụ gị ndị nwoke si na ebe dị anya abịa ejiela nwayọọ kuru ụmụada gị n'aka na-abịa. Mgbe ị hụrụ ihe ndị a, ihu gị ga-abụ sọ ọchị. Mgbe ahụ, obi gị ga-ejupụta n'aṅụrị, na-awụlikwa elu n'ọṅụ, n'ihi na akụnụba gị ga-esi n'osimiri na-enubatara gị ka mmiri. Akụnụba nke ndị mba ọzọ ga-abịakwutekwa gị. Ịnyịnya ibu ga-enubatara gị n'igwe n'igwe. Ụdị ịnyịnya ibu dị iche iche nke ndị Miria na ndị Efa ga-abịa gbaa gị gburugburu. Onye ọbụla bi na Sheba ga-ebute ọlaedo na mgbaisi ọma, kwere ukwu otito nke Onyenwe anyị na-abịa. Okwu kosebuwa Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Biko Chineke, were ikpe nkwụmọtọ gị nye eze, nyekwa nwa eze ezi omume gị. Ọ ga-eji ikpe nkwụmọtọ chekwaba ndị nke gị, bịakwa kpeziere ndị a na-emegbu ikpe. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. N'oge ya, ezi omume ga-epulite dịka ahịhịa dị ndụ.
Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ọ ga-esite n'oké osimiri chịrị ọchịchị n'oké osimiri ọzọ, bịakwa site n'oké osimiri chịrị ọchịchị n'ebe ụwa kwụsịrị. Ndị eze si na Tashas na ofe mmiri na-abịa atụrụ ya mma. Eze ndị Shiba na ndị Sheba ga-ebutere ya onyinye. Eze niile dị n'ụwa ga-egbu ikpere ala n'ihu ya. Mba dum ga-agbara ya odibo. Ọ ga-agbapụta nwa odibo ya na-etiku ya. Ọ ga-agbapụtakwa onye ahụ a na-emegbu emegbu, onye na-enweghị onye enyemaka. Ọ ga-emere ndị nọ na mkpa na ụmụ ogbenye ebere. Ọ ga-azọpụta ndụ ụmụ ogbenye. Mmadụ na-ada n'iru gị, ṅụọrọ gị ikpere ala. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Efesọs. O were m anya na unu anụla na Chineke site na amara ya. Emeela m ka ọrụ ileta ezinụlọ ya maka ọdịmma unu. Eleghị anya unu anụkwala na Chineke ekpugherela m ihe omimi na izu nzuzo ya, mee ka m mata ha dị ka m dere nwatakịrị na mbido akwụkwọ ozi nke m. Ihe ahụ a na-enwebeghị ka ndị mmadụ mara oge gara aga bụ ihe mmụọ nsọ kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị asọ n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Jesu Kristi, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị na ụlọ Chineke, na ha soro ndị Juu bụrụ akụkọ otu ahụ Jesu Kristi ahụ, na ha sokwa keta oke na nkwa ahụ ekwere site n'ịgbasa ozi ọma. Okwu nke ose bụ ụwa. Hallelujah, hallelujah, hallelujah. Anyị hụrụ kpakpando mgbe ọ na-awalitere, anyị were bịa isekpuru Onyenwe anyị. Onyenwe anyị nọnyelụ nọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere.
mgbe a mụrụ Jesu na Betlehem nke Judea, mgbe eze Herọd na-achị, ndị amụma na-akọwa kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem. Ha wee jụọ sị, olee ebe ọ nọ bụ nwa ahụ amụrụ ọhụrụ ka ọ bụrụ eze ndị Juu? Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ were bịa ịkpọrọ ya isi ala. Ma mgbe eze Herọd nụrụ ihe a, obi lọrọ ya na ndị bi na Jerusalem mmiri. Herọd welu kpọkọta ndị isi nchụaja na ndị nkụzi iwu Mosis niile wee jụwa ha ebe a ga-amụ Kristi. Ha wee sị ya, na Betlehem nke Judea, n'ihi na otu a ka onye amụma siri dee ya, gị bụ Betlehem dị n'ala nke Juda, eboghị nwa nke ntakịrị na ndị na-achị achị na Juda, n'ihi na onye ndu ga-esi na gị pụta, onye ga-azụ ndị nke mbụ Izrel dị ka atụrụ. Emesịa, Herọd kpọrọ ndị ọkachamara ahụ na nzuzo wee jụta ha nke ọma banyere oge kpakpando ahụ pụtara. O wee ziga ha Betlehem, gwakwa ha sị, jeenụ chọpụtanụ ya, ziterenụ m ozi ka m bịakwue sekpuoro ya. Mgbe ha nụsịrị ihe eze kwuru, ha bilie gawa. Ka ha na-eje, ha hụkwara kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ. Ọ pụtakwara ọzọ na-aga n'ihu ha. O wee gagide ruo oge ọ bịaruru kwụrụ n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ndị amamihe ahụ hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ, were banye n'ime ụlọ hụ nwata ahụ na nne ya bụ Maria. Ha dara n'ala were ya isi ala n'ikpere ala. Ha meghere akpa ha, nye ya onyinye nke bụ ọlaedo na mgba oke isiọma a na-akpọ frankincense na ude nnukwu isiọma a na-akpọ mee. Ha mesịa si n'ụzọ ọzọ laa n'ala ha, n'ihi na ozi ha natara na nrọ dọrọ ha aka na ntị ka ha ghara ịlaghachi na be Herọd. Oziọma nke osebruwa. Amen. Eji m obi Chineke, obi aṅụrị welu na-asị onye ọbụla gbakọtara ọrụ n'ụlọ ụka nụnwa na ndị nene n'anya ebe ọbụla ha nọ, Happy New Year again. Ọ bụ Chineke mere ka ụbọchị tata dịrị mụ na gị. Dịka m si kọwaa ụnyaahụ, ọtụtụ ndị mmadụ chọrọ ka ha zute tata, mana ha enweghị ike izutie. Ọtụtụ ndị mmadụ nwere ihe ha zubere maka afọ 2022, mana ha enweghị ike ịzọbata ụkwụ na ya. Mana site na mmasị Chineke, mụ na gị dị ndụ na anyị ndị dị ndụ nwekwana ike izute afọ ọnụnwa. Anyị na-ekene Chineke maka onyinye nke afọ ọnụnwa, wee na-ayọ ka afọ 2022 makarịalụ mụ na gị na mma, ka ọ makarịala anya afọ 2021, ka ọ makarịala anya afọ ndị ọzọ niile, ka ebumnobi niile nke anyị zubelu n'afọ ọnụnwa bụ 2022 ka Chineke mejupụtala anyị ha niile site na Kristi Onyenwe anyị. Ịbụ Chukwu onye dị mma o, ịbụ Chukwu onye dị ike o, ịbụ Alfa na Omega onye mbụ na onye ikpeazụ, mma
malite n'ọgwụgwụ nyakanji na-asị n'ịbụ Chimo. Iji omimi iwu Alfa na Omega mụ, onye mbụ na onye ikpeazụ, malite n'ọgwụgwụ nyakanji na-asị n'ịbụ Chimo. Tata bụ 2nd of January 2022. Tata ụka na-eme nnukwu mmemme na nnukwu olili a na-akpọ Epiphany. Gịnị bụ Epiphany? Epiphany bụ mgbe ndị eze ịtọ si na ọwụwa anyanwụ jere ije in the east. They are not Jews, mana Chineke jelu mepela onwe iji wee gosi mba niile nọ n'ụwa na ya abịago. Chineke nọ na Bethlehem, mana o zipụrụ ozi wee zipụ kpakpando ka o je gwa mba ụwa niile na ya abatago n'ụwa ka ya dị ka anyị. His name shall be called Emmanuel, because God has become like us and has come to live with us. Ka o zipụrụ ya bụ ozi, ndị eze ịtọ n'ụwa wee chọrọ ife ahụ wee bịaba. Mana gịnị mere? Ofu ihe nọ n'ụwa mụ na gị nọ bụ whenever there is light, there is also darkness. Mgbe ọbụla ife dị, ihe ọzọ nọ n'akụkụ ife ahụ bụ gịnị? Ọchịchị. Gịnị bụ ọlụ ọchịchị ahụ? Ihe ọlụ ọchịchị na-achọ bụ ka ya tinyụọ ife, ka ife wee rapụ ịchazi. Neke kunu kanụnwadị, ọ dị very bright because there is light. Mana ozugbo ozugbo ịgbanyụchara ọkụ niile a, Chineke gbanyụọ anyanwụ na-acha n'ilo, ị ga-anọnwụ n'ime unu ụka? You can never, because darkness repels. Mana ife dị, o weta ihe ọma, weta aṅụrị, weta ngọzi. Mana mgbe ọ bụ na ife dị, ọchịchị na-achọ ka ya mebie ya. Ka anyị na ihe dị ka mmadụ dị ka Adam and Eve before mbanye n'ihe ọgụgụ. Ozugbo Chineke kachara Adam and Eve tinye ha n'ogige nke aṅụrị, were ihe ọma mee gịnị? Chọọ ha mma, nye ha ihe niile ha chọrọ n'ụwa anụnwa. Gịnị ọzọ mere? The king of darkness came and said, na aṅụrị n'ụwa unu na-enwe adịrọ mma, mejọọnụ Chukwu. Ozugbo ha mere ihe Chineke na-asọ, ọchịchị bata, mebisia the whole peace in their life, mebisia the whole beauty in their life. Ọkwa afụfụ ya ka mụ na gị na-ata welu tata. Ị na-anya n'ihe ọgụgụ agụrụ anyị, ndị eze ịtọ anụnwa ozugbo a mụrụ di nwa anyị Jesu Kristi, gịnị mere? Darkness came. Ha ejelu bịa, maka na usually eze na-abata n'obodo mmadụ, ọ na-akwụsị na be eze ọzọ mee gịnị? Kene ya, jụọ ajụjụ. Ya bụ ndị eze ịtọ n'ụwa bata na Juda be ebe eze Herod bi, mana enwere ka ha ga-esi wee gafee ebe Herod wee je chọrọ nwatakịrị n'ụwa. Ha wee jere ije wee banye na be eze ka anyị gwa, we are in your territory. Ana enwere ihe ọma ifụrụ na be gị, na ihe ọma anụnwa duru anyị wee si n'ebe anyị si wee bataba be gị. Eze Herod sị gịnị bụ ihe ahụ? Sị na enwere nwatakịrị amụrụ, ana nwatakịrị n'ụwa na kpakpando na anyị fụrụ ya, ana kpakpando gosi na nwatakịrị n'ụwa ga-abụ eze. Hey, ọ nọkwa ọdụ ka ihe na-emebe anyị tata. Onye kwụrụ ọtọ ebutuo m ya, sọmụbụ eze ga-akwụ ọtọ n'ụwa. Ume mmakwa eze Herod so na enwego onye ọzọ ga-anọchi anya maka ụmụ ya. Na-ekwe n'ịtọ anyị si eme ma corruption ju na Nigeria.
onye banye n'ọchịchị ọkpaba ego bukọba ego ụmụ na ụmụ ga-eli. Ọnya bụ etu ọnọdụ eze Herod nọ. Mana akwụkwọ nsọ si anyị na ozugbo ha bata na be Herod, kpakpando ahụ megịnị pụa. Because the house of Herod is a house of darkness. The house of Herod is not the house of light. Maka na ife na ọchịchị ya na-eme gịnị enwere mmekọ. Abatara na be Herod, ife Chineke pụa. They lost the star. Herod wee sị ha, jee na unu fụ nwatakịrị ahụ, biko nachiata nụ ka unu gwa m ka nsolu jefe nwatakịrị ahụ ofufe. Ọchịchị, because the Satan is a liar. Ọchịchị na-asị asịrị nne. Ọchịchị can fabricate stories. Ọchịchị can turn things in a very bad way. Herod lied. Mana ndị eze ahapụrụ a na bie. Ozugbo ha si na anya bụ darkness wee pụọ. Gịnị ọzọ mere? Ife pụta. Ife Chineke pụta. Because the light can never mix with darkness. Ife Chineke wee duru ha dugide ha durute ha n'ebe nya bụ nwatakịrị nọ. Ha wee fee nya bụ nwatakịrị ofufe. Fechaa ya, mmụọ Chineke bịakwute ha sị ha, don't go back to darkness, because when you see the light, don't step your foot back into darkness. Gejekwu n'ọchịchị ahụ ọzọ. Welu na ife unu fụrụ megịnị na banọ na bọnụ. And they went home. Tata egosipụtala anyị n'ife amaka. In our own individual lives, anyị na-enwe challenge between light and darkness. Ị na-anya sometimes na ndụ gị, ozugbo ihe ọma na-akụ aka n'ụzọ be gị, gịnị na-eme? Ọgba aghara abịa. Confusion abịa. Mgbe ụfọdụ ị nwere ike ị na-achọ ọlụ sins, na-achọ ọlụ. Ozugbo ị na-enweta ofu ọlụ, ebu abịa, eto abịa. Mana ịchọgokwa ọlụ for 2 years, enwere ofu ị nwetara. The particular time ofu bịa, nke ebu abịa, nke eto abịa, nke na-abịa, nke ise abịa, ịdịkwuzie confused. Kedu ebe ị ga-esi? The spirit of confusion will come. Etu a ka ọ dị n'ihe anyị na-eme n'afọ 2022 anyị banyere. Ama m na ọtụtụ n'ime anyị enwego plans and for this 2022. Always know that in the midst of those plans, there will be confusion. Etu ichele echiche dị mma, and it brings light into your mind that this is where you have to go. Then the spirit of confusion will knock on your door. Enwere onye m na-ajụ na-asị ya, gịnị mere ime nene exams, a particular exam so needily to upgrade his life? Ọ sị, Father, n'ike agwụgwọ ya. Gịnị gwụrụ gị ike? Nothing. Because that spirit ha chọrọ ka ọ rise ya from ebe ọ nọ. O welu tiredness tinye n'ime, welu I cannot do it tinye n'ime. Ọnọdụ ebe ọ nọ, ọ dị eje, ọ da nana. Ngwesịa, gịnị bụ na ike agwụgwọ gị? Kedu ebe ike gwụrụ gị? Ọ ịgụ akwụkwọ gwụrụ gị ike ka ọ nene exam? Ọ sị m na ọ bụrụ dị ịgụ akwụkwọ, na ọ bụrụ akwụkwọ na ya ga-agụnwu. Ka na the problem bụ na ya nwerozi the zeal. Ya nwerozi the zeal to push. Ngwesịa, not the spirit of darkness. Chọrọ idobe gị n'ebe nọ forever. Gburu mmụọ na-anụ ọkụ n'ime gị. Give away the spirit of 2022. Kunie from where you are. Can you jump into your world? Because the cost of doing nothing is what? Nothing. The cost of doing nothing is nothing. You say, get up. Do something. Change your world. Change things.
Surprise people. Show people you can do it. Maka na onye kwụ gị n'azụ kalele. My dear brothers and sisters, in your life, even in your family, sometimes when the good things of the Lord is coming, the spirit of darkness stays around. Love within a begi, ekwensu eburu nke bata, go tinye ọgbaghara. Mana anyị afụgo n'ofu ihe ka anyị ga-eji wee merie ekwensu. Na ọ bụrụ na anyị sobe ife, sobe ihe dị mma, no matter what the devil does, turn the other way and continue moving. Don't go back to Herod. Don't go back to Herod. Push ahead. Ihe bụ year 2022. It is not 2021. And it can never be 2021. And ihe ọbụla mere na 2021 agafego. We are in a new year. This is just the 2nd of January. Look at all your plans, how beautiful they are. Look at them, whatever it is that you have planned for yourself. Tell yourself that the spirit of darkness, the spirit of Herod will never stop you. That you're already on the way. And I need cholo that by the end of this year 2022, just like the 3 kings worshiped the Lord and gave testimony about it, at the end of this journey, come on, give a testimony that we can give that the light of the Lord has shone upon our lives. Amen. Ekwem n'otu Chineke ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwanyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu amụrụ ya mụ eme ihe eme ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa afụfụ ọ nwụọ enye ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne Chukwu nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ na nna na nwa pụta onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị na-achị gosipụta gị n'ụbọchị tata anyị na-azọbanye ụkwụ n'afọ ọfụ anyị na-ayọ ka inye anyị ife nke anyị ga-eji welu bi afọ n'ụwa nke gị bụ Chineke tinyere anyị n'aka. Amen.
dị nwe n'agha n'ụlọ ya onye mere n'igwe na ala. dị nwe n'agha n'ụlọ ya ka nnatazi isi a na-arụnye Chineke ebumnobi ndị ọzọ. Onye nwe anyị Chineke onye fụrụ anyị n'anya, anyị azọbanyego ụkwụ n'izuụka nke mbụ nke afọ 2022. This is the beginning of the journey. Anyị mana mgbe anyị na-atụ atụmatụ dị mma na ekwensu bụ onye ile anyị na-ebulu ọgbaghara nke na-abata na ndụ anyị, mana anyị na-ayọ ka inekwasị anyị anya n'ụbọchị tata. Anyị ji ezi obi nsọpụrụ were na-abịakwute gị. Afọ n'ụwa bụ afọ ọfụ nyelu ndụ anyị niile. Anyị na-ayọ ka iwepụrụ anyị ọchịchị nke nyanya na-ebute, ọgbaghara nke nyanya na-ebute. Anyị na-ewelukwazi ụmụntakịrị anyị niile na-erunye n'aka gị n'ụzọ pụrụ iche n'afọ 2022 n'ụwa. Menụ ka ha were ife nke gị bụ Chineke were na-aga mgbe niile. Anyị mana mgbe ha ji ife gị aga, na mmụọ nke ọchịchị na-abịa na-etekwazi ọgbaghara na ndụ ha. Mana anyị na-ayọ ka ikopụrụ anyị ọchịchị ọbụla nke nwere ike izute ha, ka ife gị wee na-acha mgbe niile. Gọzikwazi ndị nne, gọzie ndị nna, gọzie ọpụpụ ha niile, gọzie mbata ha niile, gọzie ihe ọma niile nke ha na-ezube n'afọ n'ụwa. Enwekwanụ mmụọ nke ọgbaghara nke ekwensu nwere ike ịkụnye na ndụ ha. Chineke anyị na-ayọ ka iwepụrụ anyị ha. Ndị na-achọ ọlụ, nyenụ ha ọlụ. Ndị na-achọ nwa, nyenụ ha nwa. Ndị dịkwazị n'ime, mee ka ha mụọ n'udo na-enwero nsogbu ọbụla. Eze nke ebube, anyị na-eweluzi afọ n'ụwa na-etinye n'ọba aka gị, dịka ị gwara n'akwụkwọ nke John 10:27, na ihe ọbụla etinye n'aka gị bụ Chineke na ekwensu bụ onye ile anyị nwere ọgbaghara gị aka welie. Anyị wee na-ayọ ka ijigidesi anyị niile ike n'afọ n'ụwa, ka anyị nwee ike gaa njem n'ụwa n'udo na ọṅụ na n'egwu nke gị bụ Chineke, site na Kristi onye nwe anyị.
rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nọ. Dị nwenụ, anyị na-arịọ gị, biko were obiọma gị lekwasị anya n'onyinye nke ụka gị na-ebutere gị. Ọ bụghịkwa ọlaedo, mgba oke isi ọma na ude nnukwu isi ọma ka anyị na-ebunye gị, kama ọ bụ Jesu Kristi, onye ihe ndị a nọchiri anya ya. Ọ bụ ya n'ezie ka anyị na-ekwupụta na-ehunyere gị na-erikwa, onye dị ndụ ebebe ebebe. Onye nwe anyị nọ onye n'ụlọ, welite n'obi elu, ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke jikere n'edu ụwa tụwa, n'ihi na mgbe so otu nwa gị gosiri onwe ya n'ụdị nke mmadụ, ụdị nke anyị nwere ike ịnwụ anwụ, o jiri ihe ọhụrụ nke anwụ anwụ nke ya kpọghachi anyị n'ọnọdụ mbụ anyị. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ gị ido onyinye ndị a nsọ na-erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
Ka anyị kwupụtanụ na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwa na ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were nụ n'ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkue Chukwu nna. Zọpụta anyị na-ayọ n'ugwu osebụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị. Ka a zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Nenu onye ahụ na-ekpochapụ njọ ọkụ ụwa anyị niile nwepụ n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebere.
ka anyị ya ayịyọ. Dị nwenụ na nwere obiọma, anyị na-arịọ gị were ihe nke eluigwe gị n'ezi anyị ụzọ oge niile na ebe niile. Biko mee ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omimi nke a ọ sọrọ gị ikenye anyị oke n'ime ya. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Study Jesus. Because second collection. Choir, please help us with the second collection. Fortunata Parish. Please, anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. The Mass book for 2022 is now available, and you may reserve Masses for next year. Salve Regina Catholic Academy is scheduling school tours for the afternoons of Wednesday, January 26th, half-hour time slots from 4 to 6 p.m. Please register to go and learn more about the school and get a glimpse of what it's like for the children. To register, please contact the school at the number in the bulletin cover. Please note that the rectory will be closed on Monday, January 3rd, in observance of New Year's. Our religious article stand is open now. We have a variety of books, novenas, and other religious articles. Please stop by today. This Friday, January 7th, is the first Friday of the month, and we will have exposition of the Blessed Sacrament at 8 a.m. and at 7:30 p.m. Study Jesus. Tawo first Sunday of the month and of the year. Then we'll come out for Father's blessing. The choir because.
Judge Jesus. When the birthday celebrants. We bless you in the name of the Lord. Blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Rosie. Happy birthday to you. Or anniversaries? Any anniversaries? Anybody? No? Our brother, one of you Ugo Ezema, is not only here, so can have the community because. Otito dịrị nụ Jesu. Otito dịrị nụ Jesu. Happy New Year, everybody. Because my Fortunata family, when I'm a family, I'm not here, my wife and my children, I ask Aikelu Numaka your support and also attending our baby shower. And I ask Chineke Gozunu, never illusion we put a Henry Yinka, Chukugozu no Majukuru Majanaha Jesus. Otito dị Jesu. Biko no obi dị m aṅụrị, amaghị ka ebe m ga-ebido ebido. Suppose me be ebe 2 weeks ago, but because of abịa m nwee obere sickness, so mgbe ọbụla o ji ebu na m ga-abịarịrị ebe a kene unu. Eziokwu obi dị m aṅụrị n'ihe unu mere. A sị ka Chineke onye pụrụ ime ihe niile gozie unu gozibe unu oke. In fact, because of a short notice, but unu gbanịrị sị unu ga-ahụrị n'ọbịa. Eziokwu Chineke gozie unu n'ebe ọ pụrụ iche n'aha Jesus. Do you have anything to say? Okay, say thank you. Okay. Say thank you. Thank you. Say thank you, everybody. Thank you, everybody. Thank you and a Happy New Year. Judge Jesus. Because our brothers and sisters who traveled home, Chineke can continue to keep and guide them and protect them. Also, Happy New Year. Because onye ọbụla tinye each and every one of them na ekpere dịka nshi eme otuto jiri Jesu. Onye nwe anyị na onye lụdọ ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-aba n'omesa gwụsịgo